Facebook, please give us the permission to play our music for today. Thank you, Facebook. Former governor of Imo State, Samumbabe, Oge Samona Chimo, Epatana Lowere, Imo State, Webe Jagamba, Ebrulambi, Ema Samoshe, Lago, Amama, how do people now soon? Kamagalenda Fiore, Kamagano Yaneja, Kamagano Yabuma Gurali, Agamasa Para, Fadono Paranasuku, Fadono Paranabuja, Fadono Nasulere, Echo, Fadono Paranikeja, Augustuna Zampara, Ibo, Penala, Semesema, Abalaba, Semesema, Ajabutuna, Ibo, Penala. Amadi Pachela Pachela Pachalam Supara, Kamagarento Tiore, Kamagania Necha, Watajicha High Fusion Necha, Yamamenaga, Watajicha High Fusion Nowere, Kekena Pepe, Kekena Pepe, Kekena Pepe, Kekena Pepe, Kekena Pepe, Arrow. Naina Marianima, Yerenuye, Naina Marianima, Yerenuye, Naina Marianima, Yerenuye, Naina Marianima, Yerenuye. Thank you for joining. Please share. Encourage others to join. Hotel Ake Bakani, Emapogusuna Libo, Ubanya Babula no Ku, Augustuna Lim State, Imanabrala no Ku, Okunai, Number Joker, Okunai, Number Joker, Okunai, Number Joker, Okunai, Number Yanima, Yerenuye, Okunai, Number Yanima. Yes, Obaka, thank you. Let us take it from here. Our tag about Dickies. Igbo nga ha mege home.
Hausa na Yoruba agba izu gbafere ihe. Gbafere ihe. Ka anyị were nye nga. Thank you, my people. Let us take it from there. Agbawo dịka izu. Ndị Igbo. Ndị Igbo. Ekeela ụkwa n'aka n'aka. Ekeela ụkwa n'aka n'aka. Ofele ndị Igbo. Ma mberede enyi na dike. Ma mberede ka ejikwenu mara dike. Dịka ndị nna nna anyị ha na nne nna anyị ha kwuru. N'ụbọchị taa, ọ bụ ihe mwute. My people, my Biafran people, my Igbo people, I greet you all over the world. Good morning, good afternoon, good evening, and good night. I thank you for joining. It is a heartbreaking day. Very heartbreaking to wake up and realize that our brothers and sisters, our family members, our Biafrans, especially the Igbo Biafrans, the Southeasterners that live in Lagos State, mostly they are traders. Almost all the business centers, markets, especially that you see there in Lagos are owned by the Igbos and other Biafrans. But today, all the Biafran markets in Lagos State, all the garages where they store their things, all the transportation stations owned by Biafran origins in Lagos State have been sealed completely. Sealed, and they have been chased out of their business centers, locked up. And they answer one Nigeria. I say they because everybody knows that I do not claim Nigeria, even where I am. I never claim them because I stopped being a Nigeria long time ago when the Python dance was danced in IGBO. So these are our family members as Nigerian citizens living in Nigeria. They are law-abiding citizens, very respectful, hardworking, hustling and finding things for themselves and their family to survive. And the governor of Lagos State and the Lagos State government entirely, including the ones on the top that assumed the presidency, they joined hands and locked up our business centers
And still they want us to be part of that place they call Nigeria. They don't want us to be part of it, and they don't want us to leave. They don't want to let us go. But they do not want us to be part of Nigeria and live freely in Nigeria. This is so bad. It is so bad. Where are the Igbo leaders? Where are the OHANAEZE Igbo? Where are the southeastern and the south-south governors? Where are the south-south governors? Where are the south-south OHANAEZE? Where are the entire Biafra OHANAEZE Igbo? What is happening? Chief Emmanuel Iwanyanwu, are you the OHANAEZE president for nothing? Chief Emmanuel Iwanyanwu, what are you doing? Are you a dormant president? Emmanuel Iwanyanwu, are you a dormant president? If you do not rise up now to show your leadership skill, then Gabruzo Folonkolo. You have to rise up. Gather your OHANAEZE Igbo. Go to Lagos. See to the welfare of the Igbos in Lagos. That's why you are there, claiming to be the leaders of the Igbo nation. Already we know that you are there for your pockets. That's why you have lost your respect from the people like me. I know those people in Lagos still respect you. They still see you as their leaders and as their elders. Go and do something. Chief Dr. Emmanuel Iwanyanwu, what are you doing? Have you not heard what is going on? The southeastern governors and the south-south governors, what are you doing? The Yorubas have locked up our businesses, and you are handshake across the Atlantic or handshake across the Niger, whichever. Are you still doing the handshake? Has those hands withered? Go to Lagos or go to wherever you and the Lagos state leaders could agree to meet. After all, in the olden days, Ojukwu, our eternal father, a great leader of the Igbo nation, and Gowon met at Aburi. Although Gowon betrayed the agreement of the Aburi, our father, Odumegwu Ojukwu, stood by it. At least, Gowon came and presented himself, and there was a treaty. So go there, call them, do what you have to do. Make sure that the Igbos restore their markets and their business centers. That's what I'm calling you for. And my Igbo family in Lagos, ihe ọ ga-eme mmadụ ole ya mụrụ akọ, ndị Igbo si ha awụ mụrụ akọ, amamebe akọ kenụnụ, ma ndị Hausa ahụ, ma ndị Fulani, ma ndị Yoruba aka na-akọ nwere. It's time for you to come back home.
It's time for you to know that Nigeria, the time there was Nigeria has gone. And Nigeria has expired. Come back home. Life is wealth. Unduwuba, mandukak. Come back home. Even if you're not coming home, bring back your family, please. Even if you are not coming, please bring home your family. Your family members, return them home. And then go out there as the man of the house, as the breadwinner, and do what you have to do to secure your businesses and restore them. But do not sleep with your two eyes closed. Do not sleep with your two eyes closed. You see what is going on. Igbo mụrụ na-akọ. I will show one clip to show you how they have locked down the markets. They started with Alaba, and now they have closed every one of them. And they also closed the garages and locked down all the transportation centers or stations. And still, we are sleeping. We are still clamoring and holding on to one Nigeria. Which Nigeria? Come back home, my Igbo people, my Biafran people. Come back home, please. Now, you can view this one. It's one of the clips, but I was able to download this one alone. They sealed all the market centers. So, you have seen that. Our people are stranded in Lagos. And the transportation stations are closed too. They are sealed. Ogusuna Lagos ubu. I remember screaming about this. Bring your family home. Bring your family home. I think I made more than 3 broadcasts on bring your family home and go back and settle yourself. Since then, nobody was thinking about bringing their family members home. Ha guchuzu ugbu ndị Igbo elebe n'uje. A sị na onye merụ mere nga ngwere, anya mmiri anaghị akị ya n'anya. Igbo ndị mụrụ m, bikonu, unu ahụla ihe emegenu n'ala Nigeria taa na echi. Kama yesterday, unu hụrụ ihe emegenu n'ala Nigeria. O bidoro na wiki gara aga. Lagos State Government ele ahịa niile ndị Igbo nwere, ndị Biafra nwere, both ndị South and Southeast markets, their business centers in Lagos, they have sealed them up. They have closed them. They have shut them down. Lock and key. Now, ụmụnna ndị nwere ahịa na Lagos, ndị na-atụ mgbere ahịa,
n'ụzọ dị iche iche. Ndị nwere ụlọ ahịa na Eko, ebe ọbụla nọ na Lagos, ugbu na-amazi ihe ha ga-eme. Ọ kachakwa ụgbọala, ebe ụgbọala na-ebu ndị mmadụ ejekwara ebe ahụ gbachicha ya. O teela nwanne anyị nwoke bụ Ezokpaka gụrụ ya n'egwu sị gị, ụkwụ nụ anyị na mba adịghị anyị mma, ụmụ Igbo yorue n'ụlọ, chigharịa n'anya, leme n'anya n'ụlọ, wee ihe ndị unu nwere bịa mee ka obodo anyị bụ ala Igbo dị mma. Ndị ụmụ Igbo ya dịka ndị mere ọgwụ, dịka o nwere ihe etile na mmiri Yoruba ha aṅụga, onwe nke chọrọ ịbịa ala Igbo bịa mee onwe bigide onwe ya, mee ka ukwu sie ya ike n'ala Igbo. Ke kpara peni ya agbama Eko, ke kpara afọ ya agbama ugwu Hausa, ke kpara ebe ọbụla o jere ya eje ebe o jere. A na-eme onye kpa ego ga-ewela ya ụlọ, ịnụrụ bekwa ebe ahụ isi oke. Anyị onwe ka anyị na-ekwu ka ọrike nọ n'ụlọ, beti inwe peni nwe afọ ga-ewela ya ụlọ, maka na ebe anyị nọ echi anyị ga-ala. Ọ dị ma ha kwa anyị kpara mkpịsị pụọ. Ego ndị dọmara na ụlọ akụ, ma ndị nọkwa ofesi ga-anụ m ntị, ma ndị nọ ofesi ga-anụ m ntị. Ego ndị unu dọkọrọ n'ụlọ akụ echi ha ga-eche ofu onye. Unu hụrụ ihe ha mere ndị isi ojii niile nọ n'ala. Unu hụrụ ka e mere Michael Jackson, unu hụrụ ka e mere Whitney Houston, unu hụrụ ka e mere Michael Jordan, unu hụrụ ka e mere gwalem onye isi ojii nwere ego n'ala ekwere ka o rie egie. Lee ndị niile nọ na Hollywood ka ekpara ego ndị uwe ojii achụma ha, ma Tupac ha ma ndị ọzọ. Unu hụrụ ihe mere ha, ma ndị nke ha ebe ewe bekee. So anyị ndị ka esikwara esi bịa gị wee ego gị ga-edomi ya n'ụlọ akụ ndị ebe echi ha ga-akụchi, echi ha ga-eche otu ihe, naanị otu ihe, ma ha ga-ejije kụchi ụlọ akụ gị, ị ga-ama onye ya wele anyị ụlọ ya ribekwenu ka ị nwere isi oke ga na-agbalị, ma gị nwee ihe ị ga-ewere dosa, ị ga-eji bigide mee onwe gị ga-abụ uru. Wele anyị ụlọ, afọ nka gị ritaya, chaga arụ gabụ ha ọrụ oyibo, gaa ala ụlọ, maka na ihe ọbụla idomere n'ụlọ iji werie, ọ ga-enyere gị aka. Iji eru ụlọ, iji ezu ala, iji tụ otu ngwaahịa ọ company ọ business ọ anything center ị nwere ebe ahụ, ma ọbụla ị rara ụlọ ya nọ na gị. Ma na-eje were tigo akụ nọ n'obodo ọzọ, ndị Ekenu Eko na eleba anyị lemere anya, ma ndị Hausa chere anyị n'ọnwa ole ma ole gara aga. Unu hụrụ ahịa ndị Igbo niile nọ n'ugwu Hausa mkpejila akụ ha n'iyi pịapịapịa. Ọwụdị ndị nke esi na ha nọ na Abuja. Unu hụrụ ihe megenu, elu ụlọ ha niile bụdachicha, ndị nke nọ na Lagos abụdachia, ma na-achụ na unu na-eje, a na-achụ na unu na-eje, a na-achụ na unu na-eje ọrụ ụlọ unu nwere, niile na-achụ na ọsọ n'ala amụrụ unu. Igbo ndị ọma amụrụ masị mma jụọ, ele ihe na-achụ anyị ọsọ iwe ihe bara uru dome n'ala amụrụ anyị? Ọhịa juru ebe niile. Ka e mere na ndị ugwu Hausa na ndị Naijiria na ndị otu ha, ndị Fulani, ha ahụsi na ọhịa karịrị n'ala Igbo narị ihe eji eme gị, ha ekpọrọzie ndị na-achụ ehi chọọ ka ha bịa nọchie anya anyị, maka na ahịa anyị nọ ọrụ ihe anyị ji eme gị, anyị agbafuje buru anya na ahịa anyị ụlọ na nga ga-abịa ya juru eju. Hey, onye mere anyị ihe? Biko no,
Onye nsị ka mbịa tii gị ọnụ. Anya mmiri juru ụmụnne anyị, ezinụlọ anyị ndị nọ na Eko na mba ọzọ na-awụghị ala Igbo. Anya mmiri juru ha anya n'ụbọchị taa. Ọ gịnị? Ọ gịnị ụmụnne m na ụmụnna m? Onye asịrị lama nga ya ọrụ ihe ọjọọ emerie ga-atụgharịa lama. O nwere otu egwu somebody gụrụ ọwụwa nwafọ Igbo. Ọdụ na ọchị o ji ihe gbasara alụmdi na nwaanyị gụọ ya sị, nwanne na-alụ nwanne ya aga m ije nụ mba ji m ole ebe m jere mba ha akọmokwu ọkwa m ewere nganga jekwuru nne ji o. But ka awụhụ ihe gbasara alụmdi na nwaanyị. Ya wụ ijere mba ha akọ gị okwu, ijere mba ha akọ gị si gị ebe awụ ya na iwuhe onye ebe n'iwe ọbịara abịa gị kpakọrọla gị ewere nganga bụrụ ihe gị lama obodo a mụrụ gị. Ndụ wụ isi, ndụ ka akụ, ndụ wụkwa n'ụba. Maka gari hụ ndụ ị gaghị abụ ụba, gari hụ ndụ ị gaghị azụ ahịa, gari hụ ndụ ị nwụrụ anwụ, onye nwụrụ anwụ eliri eli n'ala. Ụla ya ezinụlọ gị. Ya bekwe nwoke nwe ụlọ ga-agbapụ ya jee zọmahie. Anyị aga-eji ike aghala ha ngwa ahịa anyị, anyị aga-eji ike aghala ha si ha bukọrọ ihe niile. Betụkpọla ya ezinụlọ gị. Ekwekwere ka ihe ike mepụ ezinụlọ. Kpọlayọ nwaanyị gị na ụmụaka gị, kpọlayọ ha ụlọ na jee mara ihe ị ga-eme. Ụmụnne m na ụmụnna m, akawụkwa nwanne m nwaanyị Nwaada Rosemary Williams, the Amazon. N'ụbọchị taa bụ ụbọchị ọnwa 10 gbara ọgụ mkpụrụ ụbọchị na 5 n'ime afọ 2023. Today is October 25th or 25, 2023. And today is Afọ Market. Afọ Market ka anyị na-ekpe ekpere ka afọ biko meela anyị amara. Ekpekwere ka ndị ọjọọ fọfushia akụ na ụba anyị. Ha gbachicha ya ka Chineke nna akpọ ha aka n'obi, ka eluigwe kpa ha aka n'obi, ka ala Naijiria ahụ ha kpọrọ ala ha ma na-emegide ibe ha, megide ha, gwa ha si ha jee kpọtuo n'ahịa ndị a, kpọperenụ ndị mmadụ ebe ha na-ere ihe na ebe ha na-azụ azụ nọrọ ihe ọjọọ ha mere. Ụmụnne m, ugbu a ka bụ oge, echi dị anya o. Ugbu a ka bụ oge, echi dị anya. Ugbu a ka bụ oge, echi dị anya. Kpọla ya ezinụlọ gị. Nna nụgidele akụchiela ụzọ keshi ngwa mranụ yọọnụ ka a ghara ịkụchigide n'ụzọ. Ngwa agbachi ebe ụgbọala na-eche ala, ebe na-eche abụ ụgbọala na ihe ele ihe ọzọ unu ga-eme. Ngwa jichinu n'ike ndị nwere ego ịgba ụgbọelu, jekwenụ ụgbọelu o. Kpọlayọnụ ezinụlọ nụ. Agbachi ụgbọala ndị mara mkpechi esi na mmiri alafe, jechikwenụ ụzọ mmiri. Kpọlayọnụ ezinụlọ nụ. Gbanụ ụgbọelu. Ugbu a bụ oge, echi dị anya. Udo dịrịnụ ụmụnne m. Thank you, my people. Please share this message and make it go viral. Share it. Our people are struggling. They are struggling. Please share the message and make it go viral. Thank you.